n'ịga n'ihu nyere mmemme dị iche iche bụ nke edebegoro a ga-eji wee mee ncheta otu ọgbụgba afọ nke onyeisi ala obodo a bụ Naịjirịa ka ọchịchị Ahmed Tinubu gara n'ihu wee kwegharị ụmụafọ obodo anya bụ Naịjirịa nye ha nkwenye na maka ya bụ iri chukwu nke ọ dị na amụma okwu ịgbanwere ọnọdụ nke obodo a nke o wee kawanye mma dịrị onye ukwu na onye nta mma. Onye nta aka anyị bụ Ekwi Ajide ga-ewetara anyị akụkọ ndị nke fọdụrụnụ. Ọ gụrụ ụfọdụ ọrụ pụtara ihe nke gụnyere ịrụ okporo ụzọ ụgbọ igwe na imegharị ọdọ ụgbọ mmiri. SGF ahụ sịrị na ọchịchị nke ugbu a chọpụtara mkpa ọ dị ịzụlite ndị mmadụ wee mee ọtụtụ ntinye ego n'ahịa n'ihe gbasara ahụike na mmụta site n'ịmalite akụrụngwa ọhụrụ maka ahụike na ịkwalite ndị dịbụ na mbụ ma mgbanwe n'ogogo mmụta ma binye aka n'ọtụtụ iwu ga-akwalite ọdịmma ndị mmadụ. Na mbụri n'okwu nnọọ ya ka minista ihe ọgụgụ na nhazi Mohammed Idris sịrị na onyeisi ala Tinubu na-ekwusi ike na ihe ọgụgụ kwesịrị isite na gọọmenti wee ruo ndị mmadụ n'ihi na ọ bụ ha họpụtara gọọmenti. Ọ yọrọ ndị nta akụkọ ka uche ha dị n'akụkọ ha na-akọ site n'eziokwu na nkwado obodo ma jụ ihe niile metụtara akụkọ na-ezighị ezi ma ọ bụ nke na-eduhie ụzọ. Minista nke akụ n'ime atụmatụ Atiku Bagudu n'ịkọwa ihe siri na gọọmenti nke steeti kwesịrị ịrụsi ọrụ ike ịhụ na ndị steeti ha nwere ezi ndụ. Mmerube ịgba otu afọ nke ọchịchị Tinubu ga-adị nnọọ obere ma a na-elegara anya na ndị ministri ọbụla kwesịrị ịgwa ndị Naịjirịa ihe ha rugoro n'otu afọ ahụ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.